It is not concluded yet. Aside by ya, but we're working on it. Ewo, ogbu m egbu egbu. Ogbu m egbu egbu. Ịkọwara m ọfụma, chere chere chere. Ịkọwara m ọfụma. Eh? Ewo, ọkọ dị. Egwutere m siki. Egwutere m siki. Egwutere m siki. Nsị dị na egwutere m siki na nka. No, but on a more serious note, this is our seventh law. Una he keep here. Una he keep here. Una na una na follow way up. Our seventh law. Which says learn to law. No, learn to law. So all I do I do at the other time. Get money jam one now. You hear that? Law to the first time. Law first or to nula. Ọtọ ị ga-anaghị ị ga-atry again ịmago ma ma onwe gị ga-esi nọ tunu onye nke na-ebe ka m chọrọ nke eziokwu don't hype sex too much. At the end of the day gị bịa bịa wụsị onwe gị aka. Me, okay. First impression to me matters. You understand? Me, when I get that day, rata the auto. That is the second day, man rata the auto. Of course. So no, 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 the first day. I'm not the second day. I'm not the second day, unless it would those people at first, in your, you know, in your. Oh God, I like being so raw. I mean, in your. In your in era is genyo, I think they come in your about sometimes when I was anxiety, I mean, but the second time, even the strength era the second time. That part I can say okay, no problem. Okay. No one day first time I just know, but how the second in here. Oh, genyo that first time, get to sahuka. No, in your the first time. In your the first time, you could joy. In your way again, as a rank. What of one guy getting up with the gorilla since on a bottle? I'm a first round or no, or see each other and Wakata again. Or don't again, Mako, or no walk again. Mbao. So in Ghana was not rural now. A lot of things around the first time, I knew him. Ha. I'm a no. Ragged man, or let me say the first one, you know, get ram, gain, no problem. But the second one, ha, oga, before again, you get me man, you're not man. Onion the very important. Actually, where you come, onion the very important. So first time, you on first time. It was in an expert, it was the first time impression. First time impression, ragodu to come your because you want to you know, that kind of a thing. Okay. You just put me that good side down there. Put me that good side down there. What is going on Alaba International? No, nothing much. Nothing much. It's okay. But ajụjụ m na-ajụ ka m ka na-ajụ. Ma na first time, ọ latachaghị gị ọfụma. Ị ga-continue ka ọ uru ọ ga-alata gị ọfụma before you move ahead. Wagaji, eziokwu nọ n'ime ya bụ na ime nke bụ is understandable actually, dịka Kanansi si wee. Mana ime ya nke ụkwụ as nwanyị gbapụ ya na bed, gbaa ya, you won't let him see it coming. Just were ụkwụ gbapụ ya na bed ka sọsọ ndị nwa nọrọ na bed ahụ. Ị bụrụ onye na-eyuzu toys, you just get toys gị kwudo wee chia. Because this century I know, aghọtaghị m nwaanyị nwoke ga na-eme nke mbụ onye ọsịsọ mekwe nke bụ onye mba na anaghị akọrọ nke ahụ akọ. Okay, so ihe na-agwa gị first impression, First impression. Ije amụ nwoke, ịmago nwoke gị na ya meetie, mesịa taken out, mesịa ife niile. Ịmago ka ara atụ nke izi. Ọ dị egwu. Because na ebe ntị ọkụ nghọta, ịma na o nwere ebe na ara atụ nke izi, ọ dị egwu. Alazia like 5 more, ọ dịchazi egwu like that, you know. Ụfọdụ na like, Nke izizi dịkwa understandable. Ịma sometimes excess imagination, otu ị ga-esi eme ya, mara tension eji gị enye ọsịsọ as nwoke. Mana ime ya nna m ga-ewelukwa ụkwụ gbapụ gị na bed maka chi. Ma ọ bụrụ na achọghị m ịgbapụ gị na ọ bụrụ na ọ be gị ka m nọ, m nwere ike pretend esi gị na enwe m emergency ọsọ m block instantly. Okay, so you know in essence, ịmana don't forget ebe ihe niile anyị gbara ugwu ka anyị garakwara na our seventh law, learn to law. O nwere ụmụ ihe m chọrọ ka anyị mụta dị si na bicho okwu na ọrịre. So ihe m na-ekwu bụ isi otu isi ekwu ya na enwere paatị ụmụ nwa bụ ụmụ nwaanyị na-ama na anyị nwabụ ndị okefi nwekwara ike that first impression anyị emere gị press up nwa ọrụ ga-agbụ for 1 week, gbaa bọọlụ on Thursday, ịmago gbachala ọsọ Friday morning, mee a lot of things, mee squat Friday evening, bidozie from Saturday nwa agbụ nwa agbụ from morning, ṅụzie akwụrụ akwụrụ na mgbede wee chere gị. First one ahụ a ga-alagide gị ọtọ ịgba ọsọ ichere na ka ọ dị. Waga, ime first anụmanụ nna ime m nke izi nke ọzọ na as time goes ị na-amata ihe ị na ọkwa otu a si ekwu ya na relationship. Then ime m nke mụ aghọta ọba m n'isi. Bịa kedu ihe na-eme ndị 5G a? Hold up. Hold up. Ndị 5G, nna gị na-ekwu nne, go ahead. Then ọ bụrụ na ị na-eme nke wee impress. O mbọsị na-aga mụ a na-aghọta onye m na-eso. Mbọsị gabazi mfụzie na ọ bụrụ otu isi wee mee ya nke ka aghọta na onwe ihe somewhere. Ịghọta. And okay, iwere anya otu gị nke isi wee fall wine love ka m na-ekwu. Iwere anya ọ dị gị that day. Anya iji fall in love. O nwere ihe mere gị n'isi, ọ mere gị ya that day. Ịmago si ha bịa kpọrọ gị nipụ n'ọnụ maka nipụ a dị ka a na-asọ ọkụ ya maka kansa biko. Yeah, a good soccer. Nidina, you could see now amịala nwaanyị every night before rahụ ụra. Ịpụtụcha ya aka in case you know, help ya na check all those lump and all that. Ọ na-adị mma na amịala nwaanyị steady. Ee, na mkpụrụ ya nnọọ n'ọnụ na-agbụgbu ya nnọọ. Yes, now. Ee, oge ịnọkọta mido sie ya ike mido ọ dịka. Mia the nipple, you don't know the nipple. If I was a man, him gonna. Ị na-ekwu okwu a, na-ekwu okwu a, na-ekwu okwu ya, echichi ya ike. So ihe o mere na nwere the skills. The skills on you. Enwe m the skills now. So don't you think na according to ihe anụ anyị na-ekwu, they learn to law. Ịnweta mmadụ kụzie onye ịjụọ mmadụ onye a na-arụkwa efu ọkịna. Ịma na onwe ndị na-ata arụ n'ara, ọ dịzị ka a na-ata gị arụ n'ara, at the end of the day, your nipple na-afụ gị ụfụ. Onweghị ka iji nwayọ ijide dị n'ara, ipido ya like this, squeeze ya very close. Itinye ọnụ gị na the nipple, that black, yes, ị na-eme ya na-afụ ya breeze, ọ na-atọ ya rege, ọ na-abanye n'isi. Oh, a na-amị ya na-afụ breeze. Ọ na-abanye abanye na ị na-ata. Ị chọrọ ịta gị bụ ọnụ ara, ọ gịnị? Ekwe n'anya. Ọ bịazi adịzi nwa nwa hard too much. Dịzi akara nọ. Okay. There's no reason why if you nna make it soft, make it supple, supple. Use the word supple. You know. Ọdún nwa bịara. Yeah, make sure. After that, I want first time. See, nna, make it supple. You know. Ha, I'm a chiggy one. I'm gonna chiggy one. Some people don't bite me. I'm gonna go na tamaro. You know myself. I'm gonna go na Eh? You make sure you make this thing come in and go the person. Yeah, yeah. See, I'm a very straightforward person. Do you understand? Okay, very good, very good. Way, the same way Moken say, why I don't that 1 minute. I'll tell you, you're not sweet. You only talk more to my soul. You don't talk with this talk. That's my own. Because the same way you will test, matter why I do after all, you not talk, I thought on sex online mostly. You understand? So everything still boils down to a woman's pussy. Or to any ha. Good. Yes, man. But it's true. Everybody knows I'm not lying, right? Why not your this thing, of course. Now where you be forcing, no, when I have friction. Ọ na-abụghọ mmiri. Kedu ihe eji asịrị gị na na-agbọ ncha? Mba, kedu ihe eji asịrị gị na na-agbọ ncha? Ọ ga eburu onye pụta ọnwa abụọ na-ekwu na wọl. Ihe dị asọpụrụ asị ncha. Maka ncha, ncha na-akwụ nwụrụ nwụrụ. Onye na ihe ebe a kwesịrị na-akwụkwara si nwụrụ. Mụọ nwụrụ. N'anya wee na-ekwu, thank you. Wee na-ege ntị. Sọpụ, sọpụ. Ịmago, ọ bịara ịmago, mmiri kootu sie ya. Nna nwere eziokwu because the thing dị there most of the time, like I'm saying, unu bụ ụmụ nwaanyị na-abịa, unu na like first impression ka ọ dị too high. Nya ejide gị nke isi first time onye a ga-abịa ya ya laa ugbo. I don't know because someone like you can see. Can I tell I don't know about any other person, about me. Okay. Yeah, you need to impress me at that first stage because I'm in a mood. I'm in a mood. Only a black na the mood to say, ah, call Ikechukwu na go to them na. If I check in Ikechukwu na rot va va mba mood no na ya. Ịchọwa Tunde or chọwa Musa. Musa na-eji nwayọ nwayọ esere gị the thing around gị ezigbo ọtọ ebe ọ na-aba gị na brain. You understand? You will not be craving for Musa because at the first impression ọ rara gị rata gị ọfụma. Do you understand? O mere gị ọfụma to the otu si chọọ ya. So me, yes, mụ na-enwe mood. M chọọ mood nke ga-ara m, onye ga-ara m ra m ụta mkwaba na mgbaba na bedroom na-akọ mmiri na my pussy. Ma achọwa onye nka ah, nna eh. Aka Of mara course, ka esi I'm a. So at that point, ị ga-achọ onye ịnụ na mood ya that first impression. Ịra m the first time, nye m ihe m chọrọ. When you forget it, o, anyị ga-aragide till thy kingdom come. Okay, so what of onye, what of ihe a m na-ekwu for, what of onye a jekwa nje kwadoro gị, akwadoro gị for the first one, kwadoro gị ọfụma, mechaa That's what everything. I, that is Ṅụọ ma what I want. I can't have it in my head now. Nwụcha mmanya, nọrọ in the mood. Maybe sewachichi isi like this, nọrọ in the mood nja aragodi ezigbo ọtọ. Ọ nwere ọtọ ị na a na-akwado akwado. Gị m bịaruzie, gị mee mfa. Ị ga-agụrụ the 10 strokes. Va, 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 va. Oh baby, ọtọ ya, ọtọ ya adọgoro. Va, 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 va. Before you know am, gị nyụọ. Ị na-anyụ anyụọ na m. Onye si gị nyụọ? Rawa dị ọtụ. Unu ama that na nwe otu ga-esi aratụ nwaanyị ra ya ra ya, gị ja ya the pussy, ịja ya the pussy, ịracha ya, ọtụ ya agbakọ, gị rapụtakwa ya mmiri again. Ee. Yes, otu ị ga-esi ra nwa ya ragide gị ọdị mmiri na the pussy. Arakpọrọ asatụkwa mmiri a. Ihe a bụkwa Mmiri ihe a agbakọ. bụ like an adventure. This thing is like an adventure. It's like an adventure. Ọ dị ka ịgbọpuo mmiri, mmiri a na-eku gị ka o kupu gị. Ị hang ya on in there, hang on in there, hang on in there, megide ya, megide ya, mmiri ya dry ya, ịgbapụkwu again. It's like ịgbapụ borehole na ịgbapụ borehole na-enwe stage by stage.